no. Ya botaba. Eh? Ana mani ne kuna techiram. Nna ni ne kuna techiram. Lekwe. Kwa nwa penko mokoye. Aje madamala bisa wako. Chai. Papa. Ade yaram no. Ebe ndị okenye gbara izu. Kwa ha na ndị mmụọ gbara nkata. Hey! Otu a ka ọ dị. Hey! Igwe! Nna. A ga-ese nwanne wotuo ya ka ndị mmadụ nụ ya. Wotuo ya ka anụ ya. Hey! Ana m adịghị na-ekwu na ntị echiri m odogwu akata aka nna m adịghị ya yi o eyi igwe nna m adịghị ya yi odogwu akata aka wotu nata ya odogu eye nwayo ebuzina na-eje egbe m nna